ka isiokwu anyị ji bịa n'ụbọchị taa ịkwaso iko n'ụmụ nwaanyị ka na-etolite etolite n'ike. Anyị kwuo okwu kedu ihe kpatara ya ni, kedu ihe a ga-eji kwụsị ya maka ọ wee omume ọjọọ o wee wokwa ikpu n'ọnụ taa, nakwa ikwu gbasara ụdịrị agwa ị kwesịrị ị na-akpa ma ị pụọ n'ezi ma ị nọkwa n'ime ụlọ. Nna ịma na ịkwa iko n'ike tie ụmụ nwaanyị na-etolite etolite ma nwoke, ndị nna na nne sokwe eme ihe ha ji ọ na-ebelata ebelata. Maka mgbe nne ga-abịaruo n'ụlọ kpọọ eme ọmị, achọrọ m ịgwa gị ihe dede m mere, enwe mefe ihe m nsogbu, ihe m nsogbu gị ka o meche mgbe ọzọ ha gawa mkpa ha. Nwatakịrị gakwazị nna m dadi achọrọ m ịgwa ihe ọnkụ mere, nna ọnkụ sị ọ dị m ọsịsọ enwe emefe. Biko ụdịrị nne na nna ha kedu ụdị okwu ị ga-agwa ụdị ndị dị otu ahụ? N'oge mbụ oge anyị bidoro, m na-ekwu na ịkwaso ụmụntakịrị iko n'ike, ndị nne na nna socha na ndị na-ebute nsogbu a. Nwoke ọbụla maọbụ nwaanyị ọbụla na-enweghị ohere ige adị ya nwaanyị ntị maọbụ nwa ya nwoke ntị mgbe ọ chọrọ ịgwụ ya ihe na-akpagbu ya n'obi, o meela nwatakịrị a ka ọ mata na ihe ọbụla ọ masịrị ya mee, onweghị ohere. Nke ọzọkwa bụ ma ndị ụlọ akwụkwọ ga na-akụziri ụmụaka ọdachi dị na ịkwa onye hapụrụ nwoke nwatakịrị nwaanyị na-etobeghị eto nwoke bịa kwasị iko n'ike. Ndị ụlọ akwụkwọ kwesịrị na-akụziri ụmụaka ọdachi dị n'ime ya, nsogbu ha ga-enwe n'iru. Ụlọ nsọ nke Chineke, ezigbo onye ụkọchukwu kwesịrị ịnọ na-akụzikwara ụmụ akwụkwọ ndị ụlọ ụka ya na ọdachi dị na ụdị ha n'iru. Mgbe onye ahụ na-etolite, lekwa ọdachi dị ya adịghị ama o nwere ihe chọrọ inye gị ụdị nsogbu a. Nke abụọ, ndị gọọmenti anyị ga-eme ya ka ọ bụrụ ezigbo iwu na onye ọbụla ejidere ejide ọ ga-eji anya ahụ ntị ya. N'ụdị a ka a ga-eme ihe ebelata, maka na onye mechie ọnụ onwe mechiri ọnụ. Eziokwu ka ikwu, nne na nna kwesịrị inye ntị ma nwa ha na-agwa ha sị nna m lekwa ihe na-eme m, maka itinye anya na ụmụ gị. Mgbe mmadụ bịara ịkwaso ha iko, ị ga-ama nwa ga-agwa gị sị nne m mgbe ọ na-ịpụ apụ nwoke na-abịa n'ụlọ anyị, nna m mgbe ọ na-ịpụ apụ nwanne m nwoke na-esi n'azụ abịa. Maka iko na a na-ekwu okwu ọwụ ndị ezi na-ebido ya, ọ ndị gị na ha bi n'ime ụlọ agbata obi gị. Eme nwanne nwoke nọ ihe nwanne nwoke a bụ n'uchewu, nwa na-eto eto ọmị ga-emekasị nwa gị. Nwa nọ cheta nwanne nwoke ịmanụ ihe ọ bụ n'obi, ọka nke gị na-echere, ọ na-echere nsọ onye ọjọọ. Ọ bụ agbata obi gị na-echekwa ụtazị, ọ na-ele nwa ha, nwa na-eto ọ na-asị elechi ya ga-abịa, ọ na-awọchi gị nwa ị na-apụ, ọ na-ama mgbe ị na-apụ, ọ na-ama mgbe ị na-elo. Mana gị na nwa gị nọ nso, nwa gị ị na-enye ohere ịlọta gị kpọọ nwa gị some n'oche, nne nna gwa m kedu otu ị mere taa, kedu ihe mere n'ụlọ akwụkwọ gị, kedu ihe mere n'ụlọ, eme ọbịa abịara mgbe m na-anọghị, eme onye nye m ego. Gị na nwa gị unu ga-anọ ọfụma n'ọnụ n'udo. Ọnwụ ị mụrụ n'afọ eteta ya ateta, gịnị ya kwesịrị ịnọkọ ọnụ. Ihe pastọ kpụ n'ọ na-ekwu, ihe niile na anyị na-ekwu ịkwaso iko n'ike na ụmụ nwaanyị na-etolite etolite, ma nwaanyị na-etolite etolite ma ọ nwoke, na o site na nne na nna anaghị enwe efe. Ọkwa ihe ikwu nne na nna ọbụla na-enweghị ohere ileba ezinụlọ ha anya, ụlọ ahụ emebiela, ọ ga-enwe nsogbu. Ya bụ ndị nne ndị nna dịka m si kwuo, ga-eme ngwa ngwa ka agbanahụ ọdachi
biko Chineke mewe anyị ebere. Pastọ, ele ihe nkwa gbasara ndị a na-enwe ụmụ agwa ọjọọ dị iche iche maka ime ndị nọ n'elu ụwa ha mee gị ihe isi ha mepee ọnụ si gị ndo ọ dị ka nga eluigwe na-ada, mee nke ime ịbata abata si gị nnọọ nsogbu, sịkwanụ biko nsogbu ka ị na-akpata ụdị omume ahụ. ị kwesịrị ị na-asụ mmadụ ndo biko nnọọ ka a na-aga n'ihu. Ọtụtụ ndị mmadụ dịka ihe niile anyị na-ekwu kwa n'otu okwu ka ọ bụ ọzụzụ otu esi zụọ mmadụ, aka eji zụọ nwatakịrị ka o ji eto. Ị ma na o nwere ndị mgbe ha na-aga n'ụzọ ha na-ahụkwa mmadụ nọ n'iru ha bụ asọ mmiri, ha wee asụ na-agba n'ime ụjọ kakwa. ị kwesịghị ime ụdị omume ahụ. o nwere ndị ka bụ gị na ha na-aga ọnụ nọ n'ụlọ nọ ka emepe ụzọ ka abanye, kama gịnwa bụ ụzọ mepee ụzọ, ọ bụ arụ ala na ị ga-ejiri ụzọ ahụ ka onye gị na ya so banye. ị kwesịrị igesi ụzọ ahụ, ịbịa jide ụzọ ahụ gị chee onye ahụ gafere gị jisi ọnwụ omume dị mma ekwesịrị imenwe ya. Nke ọzọ dị ka ya bụ ihe butere ụda agwa ndị a dị iche iche dị. Ọtụtụ ndị mmadụ nwere nsogbu n'ụwa taa. O nwere ndị bụ ha na-aga n'ụzọ maka nsogbu ha nwere n'ezinụlọ ha, ha ga na-ekwu n'okwu gị chere na ya na mmadụ isi dị ama, ị ga-ama na nsogbu dị n'ụwa nke ya nwa bụ juru isi. Agwa dị iche iche a bụ nsogbu dịgasị iche iche socha n'ihe na-eme ndị mmadụ na-akpa agwa ka ndị na-enwe ha akọ n'uche. Ọtụtụ ndị ọzọ dịkwa na o nwere ndị bụ mkpụrụ nna ha kụrụ maọbụ nne ha kụrụ ka ha wa na nwụọ. That's the sins of the father na. So ọ ga-eso onye a except ma iji aka gị kpepụta onwe gị kwejikwa ya kwere eji dị mkpa. Eme ize anụ ụlọ ụka ji dị mkpa. Ịma na eme ndị nọ enye ha oge ha ga-eji abịa ihe kama ha ga-aga n'oge enye ha elekere asaa abịa agaghị abịa n'elekere ihe ọgwụ ha agwa ọjọọ. Ọ jọgburu onwe ya. O nwere otu nwoke na akwụkwọ m gụtara na akwụkwọ nsọ Chineke mgbe David ka bụ eze ndị Israel. Ọ bụ onye isi agha mana oge a sịrị ya bịa enyere ya oge awa ọ ga-eje bịa, kama ọ ga-eru ebe ahụ n'oge awa ahụ o ruo. Ihe David mechara gwa onye ọzọ na-esote ya sị ya na onye a bụ onye nzuzu, were mma magbuo ya, ọ magbuo ya. Ikwe ndị ojii dị ka anyị asị nọ African time na bekee, mana o kwesịghị ịdị like that. Mmadụ sị gị n'oge dị otu a bịa, ị kwesịrị ibi oge enyere maka oge ahụ ọ sị gị bịa. Awụ na ụlọ ụka ndị fọsọ a na-alaiki ibi ụka ọsịsọ, ịga ụka ọsịsọ, Chineke na-agagbatu n'eluigwe bịa na-eche n'ụlọ ụka. Ị kwesịrị ịnọ n'ime ụka bifo Chineke bịa. So Chineke bịa ọ na ịnọ n'ọgọ anọga ọkwa otu a ihe oge si gị bịa oge bụ taa gaa oge ahụ nwee eme gị so African time emeghe dịka African time maka klọk emere emebe dị African time. Ihe mere nke ihe gbasara nke ụlọ ụka na ọtụtụ ndị mmadụ kwetara na onwe mgbe a na-akwụ ha ụgwọ. Ọ bụzi ebe ị na-arụ ọrụ iji eri nri ka ị ga-asị na mgbe ọbụla o siri n'obi pụta na nke emere nke ụlọ ụka bụ na onye ọbụla hụrụ Chukwu anya, ha maa na Chukwu a ka ileba anya na onye wetara obiọma. Onye ọbụla chọrọ ikpere Chukwu na obi ọcha na obiọma na obi ọcha, Chukwu na onwe ya na-akwụdo ụgwọ karịa nke mmadụ nkịtị ga-akwụ. Nọọ mmadụ ahụ Chukwu n'anya ikpere Chukwu otu o kwesịrị mere ọ dị ka ewere nke ahụ onwe uru ọbara na mba ọbụla. Ụjọ ka ị na-asị chọọ ịga n'ụlọ ụka oge ọ na-asụ ọrụ mba, gawa ya n'oge e nyere gị. Asị gị ụlọ ụka na-ebido elekere isii gị gama, asị na-ebute elekere iri gị nọọ nga tupu iri na-akụ. Onwe mgbe ọkụ elekere iri ị ga-ebilie n'ụlọ gị agakọ ya na akwa aja, mana akpọ gị ebe dị ka ebe bịa wee nye dị ka ego
Pastor Otubo. Oye. Ma tupu chi na-aba abụ anọrọ na Oye ba, ọ ga n'abalị. Chukwu ga-emere anyị ebere n'aha Jizọs. Amen. Ọ ga-aga n'abalị. Otu isi aga na ego ahụ eji gị. Ụgwọ ahụ eji gị shi otu a na-aga azakwa Chineke. Mgbe ọ na-enye gị time sị bịa ụlọ ụka gị gaa n'oge bute ụzọ Chineke nọ n'eluigwe ga-ama ewu nwa m hụrụ m n'anya. Otenye gị si African 10 kamgbe m na-ele klọk ahụ mgbe ebe edere klọk African 10. Ihe ọzọ m chọkwara ịrụta aka bụ ụdị agwa ọjọọ dị iche iche dịka mmadụ na-aga n'ụzọ maọbụ n'ụlọ na-eme ihe a na-enweghị isi n'ọdụ na-enye Chukwu otito na-enyekwana mmadụ ibe gị obi ọma. Jiri nwayọọ kwụsị ya. O nwere agwa ndị mmadụ na-akpa ihe otu ha nwere ike kwụsị ya, ọ bụghị nọọ ike nke aka ha. O nwere ndị nke bụ site na ekpere Ka Chineke ga-eji nyere gị aka gị kwụsị ya. Ọ bụ ihe n'onwe ha aka ịgasị kpere na ekpere ọ bụ ịnọdụ n'ụlọ onye ga na-ekpere na ekpere. Ọtụtụ ụmụ nwaanyị bụ ndị a na-iwe bụ agwa ọjọọ ha nwa nwere ma ndị nke na-alụbeghị di. Olee otu nwaanyị ọbụla na-alụbeghị di iwe bụrụ ihe eji mara gị, agwa eji mara gị? Ọjọkakwa iwe na-emebi ihe. Chukwu a ga-esi n'eluigwe Mba. ga-abụnye gị nwoke? Ọ gịnwa ga-enye onwe ha aka. Agwa ọjọọ ahụ ị nwere ị ga-agbalị gaa n'ụlọ Chineke sị enye m aka ka m gbanwee agwa ọjọọ. Pastor Otubo, obiọma tọọ m na anyị kpọrọ gị na-aza anyị, mana tupu anyị na-ala ofu ihe m chọrọ ịgwa ndị na-ege m ntị n'ụtụtụ ị na-ebu ekwentị na a na-akpọ ekwentị na-aga ọ na-abịa akpọ gị na-akpọ gị biko ị nọ n'ọgbọ ebe a na-eme mmemme ma oriri na nkwari ihe ọbụla wụ mmemme iche ịza ekwentị gị ji nwayọ gaa na nkọnkọ ga-aza ekwentị a. Ịnọ ha n'ọgbọ ebe a ndị mmadụ eju gị wee ring tone gị gbalite ka nnaanị gị na-anụ ma ọ na-ering. Biko ọ nweghị gaa n'ọgbọ ebe ndị mmadụ na-eme ihe dị mkpa a na-akpọ gị buru gị na-eti halo mbanụ. Ọwụ omume ọjọọ gị mejie ndị nle nọ ebe ahụ onye ọbụla iwe na-aga onye na-eti mkpu ahụ mekọta onwe gị chize ekwentị ji nwayọọ pụọ na nkọnkọ gị zaa ekwentị ahụ. Biko nụ ka iwe ga gị sị mmadụ na-akparị gị maka mmadụ bụ ụzọ ọ kparị onwe ma onye ọzọ na-akparị mana ịkwaga onwe m ugwu ụwa niile kwa akwa ugwu. Nna ngwanụ okwu ya abịago na njedebe ị ga-ekele ndị kpọọ gị n'ụbọchị taa. Ndị isi mbido TV ọ ga-adịrị unu mma n'aha Jizọs. Ise. Unu ga-aga n'elu n'aha Jizọs. Ise. Unu ga-emecha bụrụ ndị eji amatụ na Naịjirịa. Ise. N'obodo Naịjirịa n'aha Jizọs. Ise. Ndị niile bụ ndị na-arụ ọrụ ebe a ọ ga-adịrị unu mma. Ise. Ọnwụ ike agaghị abụ nke unu. Ise. N'aha Jizọs. Ise o. Anyị nwa bụ ndị unu kpọrọ akpọ ọ ga-adịkwara anyị mma. Ise. Otu a ka ọ ga-adị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ise. Ịgbalị anụ Pastor Otubo na ịkpọ gị na-aza anyị. Igbo bụ Igbo anyị abịala na njedebe. Unu nwe ozi unu ga-ezitere anyị makwa na ajụjụ unu chọrọ ịjụ ma unu chọkwa na ije mụnwawụ Chinwe ebila ajụ leenụ na ihe onyonyo anyị ebe edere afa m na afa ndị isi mbido TV na-ajụ na anyị na-ezite na anyị ozi ka ihe unu aka na-agbasa ihe ọbụla unu na-eme na-eweta